Igbo mụrụ nze mụọ ọzọ, biko na-egburu oge achọrọ m ka ị chọta nwa obere data wọcha ife onyonyo a ma iche mụ na gị ime iche mụ na gị ime iche mụ na gị No touching, no touching. If they say no touching, no touching. What you guys do? Remove your hand. That is not touching. Enough of that nonsense. Enough of it. Enough of I werekwa anya gị fụ ya nke bụ onye dị ndụ ya a na-azọ even to give this man the last respect he deserve is a problem. Nwoke ababeghị n'ihu, nwoke nibe nwoke, and ha ga-ayara ọ wụrụ on the day of the burial ebunọtara nwoke a n'ụlọ ka ezinụlọ ka ndị oyi bịa fụnụ nwoke bifo atanye n'ihu n'ọhịa ga-ebuziri ịzọ ihe onye nwe ji na onye nwe ebe, onye ga-ebu ụzọ ekwu ji na onye ga-ebu ụzọ abụ ebe. Ihe megide ha baa n'anya onye Igbo, ọ na-ewe get to another dimension. Go and check. There are a lot of videos that is showcasing online. Onye Igbo gaa China, ya jide that country ya saa. The worst part no nwanne ọ dị nnọọ ya na onye mba na-anọ. Nwere onye ahụ just a video there across. I was very ashamed of myself to bring that video on my page. Ebe onye Igbo na onye Igbo ibe ya na-disgrace ụmụ ya na China. Ga ngwara ga akwụkwọ anọ Igbo ụlọ in a public domain. Onye Igbo, a young boy hapụrụ be nna ya, the other one hapụ be nna ya wee jebe mba dịka China ka ha je gbaa mbọ. End of the day, what happened? Gaa na Dubai here, common Dubai here. Dubai has give a requirement before you